birthday. Agwara m unu na month of November. Hey, ngwa amụrụ that's ụmụnne m amụrụ na November. Ọ bụ ọkwa ofu, ọkwa ịbụa. Hey, Chineke, month of November ka amụrụ nne m, ka amụrụ nwa nne m mụrụ ụmụ ya na-abụ. Month of November. Actually, I want to say happy birthday to Ama baby. Hey, Anwaka Marama, Memo. Happy birthday to you. Wamuramo. Gene me. Ine lecha. Hey, nne Chukwu gozie gị. Chineke ga-emegidere gị ihe ọma. This na birthday gị, birthday ọbụla. Ị ga na-echeta this birthday. Ị ga na-asị, hey, abụzi m onye. This year birthday ga-abụ one of your best birthday in your life. Maka Chukwu ga-agọzicha gị, gọzie ụmụ gị, gọzie di gị, gọzie onye ọbụla nọ n'akụkụ gị. Baby girl, I am saying happy birthday a million times to you. Do you know why? I remember when you were small. Ekporokpo mangara. Ekporokpo echokwelu. Ekporokpo mangara. Ichokwelu. Hey, ichokwelu. Mgbe niile. Nwanne m agachacha olu agachacha ọlachi ewuchimekwa ka o shitaka ahụ. Amachi godu shirt iwere kpuchi amata olu. Hey, nwanne m ahụ la achọjikwalu shape. Lelo ekporokpo mama. Ekporokpo nwangara Ama baby. Happiness nwa. Oh ima hey ye aṅụlịka. Happiness. Nwa mama Adaku. Ashengo ije. Ashin ka nchi soro m luchie lo ilọkwalụ mgbe amụrụ. Hey, Chileke. Amụọkwa ịlụla maternity amụrụ ibu Ikelegbu. Ka amụrụ ịdị Ikelo ka amụrụ ndị ọjọọ. Hey, ọya ka ndị ka mbịa ka mbịa chike. Amụrụ ọmụta mmadụ. Shemu onye amụta ụmụ ya. Chukwu gọzie o. Chukwu gọzie. Lele m anya ị ga-eri the fruit of your labor. Ị ga-eri the fruit. Ọkwa ịha nwa ọ na-abụ kama ọ gaghị enye mmadụ ihe kama akwụrụ agụ. Ọ aha o. Omebere ade n'anya n'azụ. Nne Chukwu gọzibewo. Akwọrọ ngwa egbe nke tututu kpokpokpo. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. May that good Lord bless you. May that good Lord bless you. May that good Lord bless you, Ama. May that good Lord bless you. I want to tell you we love you. I want to tell you we love you. I want to tell you we love you, baby. Happy birthday to you. I wish you a very, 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 very bigger blessing. Spiritually, spiritual blessing, physical blessing, material blessing, social blessing. All ramifications shall follow you, my baby girl, now and forevermore. Amen. Best baby.